anyị abịago ka anyị lie nke anyị o ndewonu bịanụ ka unu nyere anyị aka lie ọ bụ ofe ọgbọnọ na ọkụrụ Adaobi be anyị si na-enie o daalụnụ richebegokwe m ya ọ bụ obele ka nri a gwụchago mana onye ka dị ire ya alacha ofe ọfụma biko unu tụsaa vidio anyị unu bụ ụmụ unu afọ Igbo kụziere ụmụ unu Igbo kụziere ụmụ unu nri ndị Igbo ọ bụ ada m nwaanyị onye dị arọ 14 ọ bụ ya shiri nri niile ọ bụ ya shiri ekpo anyị o sirie n'asụsụ Igbo ifugie o tinyekweli okpeye tinye ihe niile tinye spice ndị Igbo ọnyanwa ndewo no